Daily use Igbo sentences. Daily use Igbo sentences. Ahịrịokwu Igbo dị iche iche anyị ji ekwu okwu ụbọchị ọbụla. Mechie ụzọ. Mechie ụzọ. Close the door. Debe ya ebe ahụ. Debe ya ebe ahụ. Keep it there. Wetuo obi. Wetuo obi. Calm down. Etikwala mkpu. Etikwala mkpu. Don't shout. Kwuo nwayọọ nwayọọ. Kwuo nwayọọ nwayọọ. Speak slowly. Kwuo n'olu dara ụda. Kwuo n'olu dara ụda. Speak louder. Kwụsị ibe akwa. Kwụsị ibe akwa. Stop crying. Dee ya. Dee ya ma ọ bụ detuo ya. Detuo ya. Write it down. Gụọ ya n'olu dara ụda. Gụọ ya n'olu dara ụda. Read it aloud. Saa eze gị. Saa eze gị. Brush your teeth. Mepee ụzọ. Mepee ụzọ. Open the door. Gbanye ọkụ. Gbanye ọkụ. Switch on the light. Debe ya ebe ahụ. Debe ya ebe ahụ. Keep it there. Weta ya ebe a. Weta ya ebe a. Bring it here. Emetụla ya aka. Emetụla ya aka. Don't touch it. Ka anyị pụọ. Ka anyị pụọ. Let's go. Echegbula. Echegbula.
Don't worry. Nwaa ihe a. Nwaa ihe a. Try this. Echefula. Echefula. Don't forget. Bịa n'oge. Bịa n'oge. Come on time. Mee ọsịsọ. Mee ọsọ ọsọ. Mee ọsọ ọsọ. Hurry up. Jiri ya nwayọọ. Jiri ya nwayọọ. Slow down. Lee anya. Lee anya. Wash out. Gee ntị nke ọma. Gee ntị nke ọma. Listen carefully. Tinye uche. Tinye uche. Tinye uche. Pay attention. Nọrọ ebe a. Nọrọ ebe a. Stay here. Nọrọ n'èzí. Nọrọ n'èzí. Stay outside. Nọrọ n'ime. Nọrọ n'ime. Stay inside. Zaa m. Zaa m. Answer me. Kpọọ ya. Kpọọ ya. Call him. Maọbụ call her. Hapụ ya. Hapụ ya. Leave it. Welie ya. Welie ya. Pick it up. Tụgharịa. Tụgharịa. Turn around. Lee anya n'èzí. Lee anya n'èzí. Look outside. Lee anya n'ime. Lee anya n'ime. Look inside. Ngwa binyere anyị aka n'akwụkwọ.
binyere anyị aka n'akwụkwọ. Subscribe!